Not every head now. Not every head now. Okay, come pour. The way for Nana like a Lara Maso. Okay. Come on, Miss Shaffagan, take a bag of Miss Shaffagan, one big dog around. I'm going to number a la Horanyanga. Cover that you have for put up for walk get to the Ragada with my phone. Noah. Whatever fast bia. Mago jere lake. Mba. Ini te we kwani ke go toka. Oh, thank God. O ta God. Ga front. Whatever fast bia. That. O ta ki ke gede. Tipa drive for ta la gambo. Mba. The one ya front. Ele hi ke ji ye ikende driver ya ambulance. Neru. Mba, muna driver emenube. Ina ga ebole. Muna driver emenube o. Ina driver emetube. Gị na onye ọkada kwanụ. Mba, ndị ọkada nọrọ na bai. Tenele ihe mere ike gị ji ike driver na ọkada. Ọta nke ike m dị. Lemanya front. Bịa n'iru na eze anyị chance. Ike yiri ike eji atịga fim. Gaa were fonu gị. Elu ọla di. Nọrọ nga ahụ meme gị interview. Elu bole di. Mba. Iji ụmụ ole? Amụbeghị. Ị gbalara mbụ? Mba. Ị dị afọ ole? Adị m 25. Ma ị gaa n'otu ngana, you get out of this place. Sorry, sir. Kedu ị ga-akwa nna nke nọ ebe itiri ga-agba? M chọbụ ị naanị. Sorry, ka m gazie n'iro. Stand there, Chineke agba gị ọkụ, ganga m ọnọ gị n'ụkwụ. Onye riri eri. Ganga m ọnọ gị n'ụkwụ. Otu ihe ụmụaka ndị a na-eme monitor na school. Bụra nga bịa gaara m. Sorry, sir. Otu ọ dị iche ndị na-arụ oke bonvita. Abụrụ gị ọnụ? Mba. Onwere mgbe a tagidere gị eche ngọ ma nọrọ n'ike gị mee? Mba. Ike gị ọ dara ka fan mebiri emebi ma a na-ata gị iwe. Mba. Iwe onye ebe? I'm in Enugu State. Ebe na Enugu? Enugu South. Ebe na Enugu South? Akwuke. Ebe na Akwuke? Atakwu. Kentụ ala nọ na family unu. Ịma ọ ga-awa lụọ gị echi. Ịma na ihe awụ ihe na-ewu ihe kwesịrị omume. Amakwa m Owero. Unu enweghị omenala. Isi, okay, awatara m Igbo. Ọdịnala.
unu na-eme dịka nwa agbọghọbịa na family si na-apụta na kindred unu? Omenala anyị na-eme sa iwe we na gị anụchara m ikwu aghọtara m. Kedu ka ọdịnala unu dị echi ị ga-ije di ka ihe ndị ị ga-eti eki ka ọ ghara ịwụ an arrow ọ ihe ga-awụ njọ ọ ụmụnna achụpụ gị na be ndị gị ọ gị nwee ishu na ebe ịlụrụ di ka ihe ga-awụ ime gị ya wụrụ na imerụọla ala? Anyị ada agba n'iro, ọ dị against our destiny. Ịgba n'iro gịnị ga-eme ma ịlụọ di? Ịgba n'iro achọpụta ọ ga-eweta onye ahụ ị na be nne na. Ọ ga-eme gịnị? According to mụ amarọ m ụkọsa anụbeghị, but according to what I heard, na onye gba n'iro o nwere ike ọ na-egbu di something like that. Ọ na-egbu di? Ya hapụ gị nwa were ọtọ gị gba n'iro gbuwe di ya, gbuwe di gị. According to this thing, ndị bias na ị na-agba n'iro na-esiri di gị nri. Ya egbuo di gị? Yes, something like that. So ọ dịrọ mma. Ele ihe di gị ga-eme gị ga-egba n'iro so that ka ọ nwụọ ka ị tawa aside? Mma mgbanwu n'iro. Ele ihe ọ ga-eme gị ka ị gbaa n'iro ọ ga-awụ ome gị echi ga-egba n'iro ka ọ nwụọ ka ị tawa aside? O nweghị ihe ọ ga-eme m mgba n'iro kama o mee nke too much. Ayamaka ga-echi wee settle ya. Ọ bụrụ nnọọ na di as long as I'm married. Kemgbe ị na-eme ọyị nwoke, enwele mgbe enyi gị nwoke na-agwa gị okwu gị na-agwa ya eziokwu throughout ka enwere mgbe ị na-anọ gị tọrọ ya asị? Ewe mgbe at first ewe mgbe nna agwụ ya eziokwu, so nchọpụta na ya na owu ya eziokwu adịrị ya n'ọnụ, so we separated. I were asị gawazie? No. We stopped dating. N'oge bekee ya ba agbaghị aka na ntị. Sorry, I n'oge bekee ya ba agbaghị aka na ntị ya onye mere enweghị unu ma na tradition. Gị na nwoke ọ nọrọla gị na-ayị nwoke ọzọ na-ayị anọda nwoke ọzọ ha amaghị na ị na-ayị otu onye bọta ịlọbụrụ otu onye? Mba. Ọtọghị ọ nọ n'iro? Mba. Enwere nwoke gị na-emekọrọla ihe ya esi amụ ya pikchọ sendịara gị? Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba. Ị na-agba ashawo? Mba. Ike ọ na-akọ gị ụkọ? Mba, ike ada akọ m. Imbesaid ọ nọ n'ụlọ unu? Mba. Ụmụ nwoke ole tara ala gị? 3. Mmadụ ịta aha ha awụ gịnị? Peter, Chisom, Chukwuebuka, Ozugo. Ka ihe mere na ndị ala gị? According to ya, ha sị na adịbe ready. Ha adịbe ready? Ugbu a na ị nọ na agbọghọbịa, ị nọ na nke nne gị na nna gị, nwere onye gị na-ataga? For now, na anọrụ m onwe m. Ego enyi eti mkpu ka ije ebe akwa? Adị m eti mkpu. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ phone number gị.
070 1552. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Wicked. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. You watch Italia get back. You just know what you have to share the game for. For what? Subscribe or for this place. 070 1552 7747. Akwai bani yawa lamar ba ga bara social media di dan galiru.